No, you be cut us before I come. You don't cut up that one, so What are those? if I don't know, maybe I'll go. So, you want to bully Lion when the custom to my bound right now. You're going to Alania to pay down. Pico one neck. Anything give me on wire to me, and I'm out watching it before weekend. Pico. For weekend. Ya bụ ihe ga-enyekwa m ezigbo nsogbu mana ọ ga m ejiri ego egwu and the money a na-arụ na account by this weekend Therefor but nyawa gawara China a sị na ị bịara last 2 weeks ago or last month mụ amara before month end a na-aga na ị ga-abalance ya back before bata ma balance again before bata from China o dey some more emeka ya balance again ịma na ọmụ the senior boy among ndị boy niile akpọtara mụ na ha ebe and ya ma ọ batakwa na the very first money I got going to wear on account. And I'm on account to get a national campaign of the ways with so. Yammer Japan cause I'm going around in a roll of taking my senior. King Yellow Kaka, Yelemeka, or more where make only some map watch. You have for no belego this. On our Kayan's wedding. And him a couple exporter importer, him a call, him a cost in my end. So me lose for my people. Only good on yours. I could remember the last time we were here, a poor was so. But your boy can give from 10,000 naira. Wow. 10,000 naira from the last time he been. Honestly, Mapokia. Because if an other Mapokia, Maya twins. Can't you go to the calculation for check here? Oh, my God, check here. Shop, the and why I had the law custom level in a custom and cover. Because check here, because. Onye bụ na chọtara m ebe a ma nwoke o ma nwaanyị anaghọ m ya agadi nwoke o agadi nwaanyị anaghọ m ya ịnụ were ka ya were gbachiri moto Oloha Okay. Miko. Again. Miko. We are not seeing around. Asa Miko. Na mechi ata. Miko ano dia. Na gini me? Ono ya. Miko na Cape City. Manke Cape Town wo nke non. Wo nke non. Ona ma da fucha zuzo ko gini. Miko gbafelu nkita. Miko gbafelu. Muta dia ba sinsi ibutere nni. Muta apabeda. Miko gbafelu mbo pimpi me do dum no as in mo biaba ni anu ya. Mba obu muta. This one no black on acha. Obu muta. Obu muta. Miko park muta sinsi ahibutere nni. Gwere okwu. We papa.
Amadi onye nwe moto ihe jizo okwu ga-alịkwu. Adị m agba ya okwu ikwu ama m ụfọdụ oge ndị amagasị ụgbọala ụfọdụ oge ụgbọala nwa agbụkwuo fa ha akpa. Ọ ka asị eme. Ọ ka isi eme. Ibu ma mgbagago. Chere. Na-enwe ndị ọbịa. Onwe onye ọbịa idebe ebe. Ọ bụrụ ana m anụ ofu egwu. Na-anụ egwu. Onye abụrụ ambulance na ọ panwụpa. Ọ dada dịka egwu redio na-akpọ ma nke TV na-akpọ ọ dịka ma nka mmesikọwala ya. Egwu ndị Christmatic. Egwu kwaya. Egwu eji ọnụ agụ ife akapela ama metu mesikọ. Dịka akapela na-akụ mana aka. Soprano. Soprano ka ị na-anụ ha. Egwu nke dị ọkwa mma na ntị. Ihe abịa ka ịnaba. Ihe abịa ka ịnaba. Ka mmanụ gwa ya kwule. Ha bụ ekuru. Ama ekuru mfa. Ya abịa ka ịnaba. Nawa. Ihe abịa ka ịnaba. Ka nchelu nu miko. Na-eche gị. Ebe na-eche miko ịnụba gị egwu na egwu na-akpọ na dị n'ebe a nwe. Achọ m ebe a chelu miko. Ma echela miko. Eji m ụkwụ ga-echeche ka nchelu gị ama. Sisa na rọtọ. Eji m ụkwụ ga-echeche. Surprise. Ima na afa gị izizi bugodo nwa na-enye nwunye surprise. Surprise a ọ bụ ego. Oh my God. Ọ sị m nye gị nka iji ya bụba ahụ. Chelụkwa ahụ. Yọ gịnị ka ị kpọrọ ya? Ilu esi ya ọkọ na nne na-etu afa kokokoko sọsọ nwe nke a ụlọ amasị ka m jụọ gị gịnị ka m gwa m nwoke mere gị na ụmụ gị ji wee taba ya amoosu wee kụọ ihe dị ka kopan kụọ ya echeta ebebe kụọ ya black and blue achọrọ m ka m mara kene chukwu na anyị egwu ọrụ sọ black and blue ọ dịbụ ọcha mbụ nwaanyị ọ sị na akụli ya black and blue ka m gwakwa gị nke na-akpọ ọmụmụ amoosu ọ bụrụ na isiri ebe a pụ anyị ga-ata wee lie n'abalị ya ka ihe ya dusi ebe a pụọ a na-akpọ gị ụlọ ọma ka ọ bụ ụlọ ọjọọ mba ọ ka mma ka akpọ gị ụlọ ọjọọ maka na ụlọ ọjọọ ka ị bụ ị ka azara ajụjụ njụ gị ihe m na-ajụ gị bụ gịnị ka nwa m nwoke mere unu ji wee kụọ ihu n'ụkwụrụ ya kụọ ya etika kopan kụọ ya echeta edebe kụọ ya black and blue ihe m dakwara ịdọga n'aka na ntị aka ntị ikpeazụ maka ọ bụrụ na nweta unu again nweta unu ọzọ
apụcha aba bụ nne ji eli akpọkwa na ịgba onwe slim boy n'elu ka ọ dị ụsụ enwe ọfịa ọ ka bịa nụ ka mkpachasị anya ife nwa ka nka dị a na-agba kodo abụ ọkwa obele nne chelgidi ka m ejigodo ego a wee megodo ịma na ọ nwe wivon ụdị anụ na-etinye n'isi nchọ igoni mma save towards it achọ m human hair nne m maka ibe m sha nne ọ bụ na ego ezuru eje makwa n'ife iji eme chineke akwa ndị lụrụ inyi ka nsụchapụ ka ị na-adị ọcha na ị na-eji ije a na-eje obio mụkwa sinsi anwa ka nna gwa miko achọghịzide ịnụ maka mụnwa ọ chọghị ịnụ maka o wee fọ ge ọ chọghịzide nyanwa ọ chọghịzide na-afụ m anya ofu m afụ arụ na-agbakasị ya akụ ifu mma be anyị mma onye imenu mmanya ya obere mmanya as hell mma mgbe agba igbe kpakpando ada hey mma mma dị wicked mma wezi mmadụ mmanya nakwa na-eme ka ihe adịrị anyị izi mmanya na-esogharị ya na-akpagharị ya asif na ọsọsọ ya ka ọ mụ onwe na-amaghị na miko n'obodo a lekwa miko lekwa oge miko oge nwekwara onye ọzọ nwe so miko alaki ka mma shi akpa agwa o ọ bụ na mbọ mmadụ na-akwụgharị ọ dị iche ihe m nọ n'enyu ya bụ one at a time anyị ma gị na-ewu sista Raicho ama gị ịdị civil ma wee ezi mmadụ ketu esibụrụ ezigbo mmadụ ketu mma ga-esibụrụ ezigbo mmadụ ka onye na-ama n'ọsụsọ mụ na miko anụ eme mmanya na-akwa ya akwa na-akpị akpakpando obodo oyibo Hello, handsome. Thank you. Secretary on here, Chief Brandon. On his side, Chief on our right. Hey, Secretary, come join you. On his side. Thank you. Elenne, elago. Ela wago. Hai. Kwa ka o si eme mo. Amaka mama agbafugo nwanyị dị ka go, ma na ị mara mma nwanyị. Ọ nwoke ka ewu na, we na anọ. Ị ma na ya ime ahịa ka ọ ga mafe bịagote ahịa ebe a. Biko, ma mi ga-etinye akara igwe gị, meta ka mkpọ gị na fon. Ọ ya aga. Ngwa na wetezi ekwentị gị. Ime n'ihe nke Amaka egbuela ofe ọkpọ. Thank you. Ngwa na ka ọ dị o. Okay, no wahala. Ihe na-atọ ka ụdara nwanne chetakwa na ikwere m nkwa na ị ga-abịa n'abalị. Onye ji nwanyị na-ekwu nwa gị na m ga-abịa.
Malicha, hina, ngane Kamelawa. Chigodi, nyemi. Hai, haga kwa ni. Nyemi. Kevin. Na brother, ihe abụrụ nke ọbaino. Ihe abụrụ ihe ọbaino. Brother, what has format again now? What has your format this time around? Keki gets na you money na abụ. Ana maghịkwana ha. Nwanne ị nọ ebe nwata eburu ife ebute. O buru ife ebute mee rie. Enye gị gị rie. Ọ ịmahọ. Ịmahọ na enye ndebe a ị na-erikwe n'ebe a irie ndebe a ọ wụrụ balance diet. Ị na-akọ ka ịmahọ iri n'ọhọzi oge ụmụazị a na-akparị m maka ihe na anyị enweghị ego. Ọ wụ icheta ha. Nne ka m gwa gị, akwụfuru nwaanyị nọ n'ime ya. Ị ga-asọpụrụ ihe abụọ. Nke izizi wu Chukwu. Nke ịbụọ ego. Ị na-aghọta ihe m na-ekwu? Ị kwesịrị ịgba mbọ ike, gbashie mbọ ka ịkpata ego. Maka na ị ga-akpata ego, onye ọzọ nwere ike ibunye nwunye gị, gbafee n'iru gị. Gbaa gị moto, gbaa gị mmiri, were moto ya gbaa gị mmiri, gaghị ama na ọ bụ nwunye gị na moto. Brother, aghọta m ihe na-ekwu. Aghọta m nnọọ ihe na-ekwu mana ebe ọ na-agbagwoju m ichekwa na iricha azụ. Iricha ime katago chee si na onwekwa nke esi tụba ụmụaka na-aba ime. Ịtụba ụmụaka na-aba ime nwa ka ọ dị na nwụ. No, baino enyela onwe gị nsogbu. Ahụzi m tata. Ama m ihe m na-eme. Enyela onwe gị nsogbu. Ị kwesịrị ịma na ọ bụ onye ọkụkụ kemgbe ụwa. Ọ bụ onye nhazi. Nna m hazibe. Ahazi ebe a. Ị kwesịrị ịghọta na nsogbu adọrọ. Okwu kwuru abụrụ ọjọọ okwu biko. Okwugo m ya gị abụrụ onye izi nna wee kwubugo m ya na ọ nwere ihe ga-emekọta n'ụwa mụ na nwoke ọbụla enwe mmekọrịta nwoke na nwaanyị tupu mụọ di. Yee, aṅụ mgbanyị ka ọ nwefere m n'isi. Makwara mmanya nwa anwa n'ụdị ịmụdị mmadụ ọ bụ. Akwa ọcha baalụ gị onye isi ndị Christian mother. Biko kwe mba, ekwunitekwenye chaa. Ndị ya na-eme ya nnọọ. Okwukwe nwere na Chukwu a na-ada. Ịghọtago? O nwere ka ọ dị. Sọsọ ma mmadụ gbanyere m ọla n'aka. Onye nkọwazuo akụkọ ama m na ọ dị serious. Hi, oge. Mụwa wụ Miko na Cape City. Gbanye gị ọla n'aka. Before mbanye gị ọla n'aka, ekwesịrị m test gị. Taa gị rie gị. Mara ma ị na-atọ magi aja ma nnu. Makwa ma ị ga-atụlikwa ime. Ịma ụmụ nwaanyị ugbu a ha tụrụ ime ha awụpụ, ha tụrụ ha awụpụ. Ị kwesịrị ịma na ihe na-akọ adaba m nta gbachago gị ya na-agwa gị. Ifu ebe a akpọchiri ya sensị welu ka ya tụọ n'ime mmiri ọcha. ihe na-eme adịghị ọkọ mma. Onwe gị ka ị na-eme ihe a. Ifuru otu Obinna gị ashiwe dị straight. Enye nwa na-eji egawa eluigwe. Igbo Biko, Awoke? Ewo. Agafego ka maga amadụ m sọ ọgụ paaka. Hello, Timo. Sida na amụ ihe m chọrọ ịgwa gị. Ị paaka ahụrụ ọzọ n'ahịa agụgụ ọhịa taa. Ewo. Nna m ka mgbe ilo ihe ịkwọ ngwa ụlọ ị gatụrụ gị paakọ. Moto ka ọ dịkọ ihe memere na ọwụ stop and park. Ya ọ dị ọda dị enu mgbe amaghịzi mgbe unu jiri unu mechakwara n'oge. Because ele ka ị na-eme anya atabeghị m anya oke ụsọ bagara gị n'anya aja okay that very night na m hụrụ gị n'okwukwe n'ime moto unu nọ na ya na-agụrụ m okwukwe m dị n'ime ya okwukwe gị nọkwa n'ime moto gị na-eri nna m itikakwa otiti gị ụtọrọ n'ụtọ gị na-eti okwukwe na-eti oke otu isi yipụ ya akwada dị anọ m gaa na-awọchụ gị gbụrụ ya akwa ote gbụ ha ya oke isi gamie nna m iti okwukwe na-eti Miko nwa na-etikwanụ kwee nna m iri elu ụwa n'ọnụ oge mgbudi na-afịọ ịnọta aka mmike nọzụrụ wọtara ya awa anọgide m ga-aka otu awa abụ abada ha pụtasarị ka onye ọ ga-anwụ n'elu okwukwe nga maka akwụkwọ nsọ sọ mma na nwụọ n'okwukwe anyị kwesịrị ịnwụ n'ime okwukwe so ọ gwọrụ na onye a nwụọ n'okwukwe ọ ga-adị ndụ ọzọ nna m jisie ike mbata nke gị ka dịrị ya mma sef iyi ige egole short nwa brief skirt ya fle ọgide ara ga ahịhịa ọwụ kam gbuo m
ka ị na-ide toka mmepele na ma ọ n'ụzọ unu bido ọrụ adanne jisie ike ihe ahụ family work gị rụrụ nwa gị rụrụ nne chike ga-emega ha n'guzo ha agbata jisie ike at least one thing must kill a man. It's not a bad thing na nwoke nwere ihe ndị ọ laikere ihe ndị ọ laikere na-elekwa n'anya towards it nne jisie ike ya onwe gị oge ka Kraịst bata n'ime gị o Kraịst ka bụrụ n'ime ya kwara ngwa ọrụ ngwa jisie ike alaba wo alaba wo ka Chineke kelu mụ na gị na-abụ mmufe nwa nwa n'ofe mgbụla azụ aka machisie gị ntị ị na-apụọla ka alọ na-apụghị ka ihe so ihe ka ị na-alụ ịbịa n'igwe ise susi n'isi nwoke immunization afụgo uniform gị yelo ebe ọ bụ dị gafe ịgbanye ntụtụ pii ịgafee n'ụlọ ọbụla ịgbanye ntụtụ pii ihe ka ị na-alụ nwa akwụkwọ gị around me ife ga-eme gị eme njọ n'ụkọsị ya amụsụ gị na nwoke adị m serious ugbo ekpalachalụ m gị anya Obata akwa gị Ogemi, very and not very can That's come with a program at a lady easy mezu Opamade. Now to come surprise, honestly, money go on yours, I know. Give my wallet Italian. I did a body off my Lisa. The body off my trial and cuckoo, come on. Email. Ola emelumia na line na mana gwa melumia olisa chukwu okike ya kosiki chukwu okike ya kosiki odogwu de nwere bi aka chukwu de not minding the kind of boss in way kopi binya we bi chukwu kosiki only thank you na odogwu wana mapio ede de mega na nke nda na bonwe ego okay la te body change am bonwe no pounds and dollars anyu bugo ma here ego na anyi mmadụ alụ odogwu bụzi nkụ foreign na na ndị foreign currency na logaza na pounds and dollars ebe niile Chineke eme ama one day ba ndị paka onu ogbo ya kika schedule gị dị n'abalị a ọkwa ma 6 o'clock anyị ga-emechi ahịa mgbe emechi ahịa ọ ga-alakwa ya dị jee zawa ọgasa asa when it was that honestly okay ya mebu na imechi ahịa n'abalị a ka enwe na ụbọchị ya la nlacha aka gị nwe mbado ọgụdị 1 or 2 bụ ọgụdị so adịrị nwere ose thank you nnukwu ọga ka ewe ọgemi wallet gị ichefuzikwa $5 and dollars ị ga-iche Olisa on them mother we do it we also one thank you thank you so much I really appreciate sir all right sir thank you All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you.